Yes, good morning, viewers all over the world. As you all know, my name is Ogbuefi Eze-Ana ugochitubelu or Ife. N'ụbọchị tata, dịka esi wee malụ, tụlee mụrụ esi wee malụ. Anyị nwere Ugochitubelu Foundation. That Ugochitubelu Foundation, anyị na-enye aka nyere ọtụtụ ndị mmadụ aka n'ụzọ dị iche iche. Anyị nwere ọtụtụ ndị need help n'ụdị dị iche iche, bido na medical needs and ndị nwere problem, health challenge and ndị nwere physical challenge. And anyị nwekwuru seculars. I want the secular money. I will almost 50 people know under our foundation. Then I want people know the secular and you know the secular. They can know as long I need to have to grow to some certain level. I mean the crisis. Then I want I hope I will the widows. Not at the foundation. Then I go along as we speak now. I go from nursery to secondary school, then under the foundation, and especially this in programs. Then, as you all know, they also helpful of last year, January, we distributed large bags of rice. When they want to have one bag, when they want to half bag, when they want to follow those small bags of 2 penters. Then I with a large number, so I get the last January. But at this January, I will really keep because of available. So I get my rice, man. Of course, that's why she wake here last January. That's January. So this time, one day, I just do what I say about the blue rice. Then I get back the blue rice. So all this is really our foundations now for my care. Then most of the times I have another issue in the social media. But here in the temple, I believe in yes, that is what I see. As we speak now, even this morning, after the program, I'm there for the widow. I never like when I had a show those is social media because those ones are not within the limit of what our foundation can carry. Yes, but over the case, I will. Yes, I am my ambassador case for years now. But now because of catching involved, only I and wiki me single-handedly because of other commitments I am well with. They not going already in the foundation. I na because I believe in this life you should be cause of joy to your fellow human. Yes, because we believe in humanity and in our foundation we don't segregate. I remember we don't care about the religion and faith. So because I believe in religion or whatever anybody believes is something personal. What we think about is humanity. So our foundation and we're all have faith. I don't have any need for faith. Here the Madonia and all the people. So we had it. So all this while the temple foundation that carry all this burden alone. But today I will KCD beyond I will keep for now. However, I get your support to I will and none of the two as in town will tell you and the our followers and lovers of Eze-Ana TV this opportunity because I believe na I would only partake na a cause of joy to another fellow human being.
na onye na-etu anwa ga-benefit, yes, from blessings of the Most High. Because I keep telling people that God is one. Yes. N'agbanyeghị etu ọbụla maọbụ ihe ọbụla usoro ọbụla anyị si wee na-efe Chineke. So therefore we believe in humanity. So nwada nọ n'akụkụ m bụ onye na-anụkụzi onye bụ ọ ya akụwa onwe ya ọfụma, mana amaara m ya from social media years back. Yes, some years now ọ nọ n'ọnọdụ a. So mana all this while anyị na-achọ ka anyị make contact with ịma ihe kesi ya bụ kesi what to do with orthopedic. So ọ bụrụ kesi anyị nwere ike handle within our own limit. So all this while anyị na-try ka anyị nweta ndị nwere ike take upon themselves ka anyị nwetara. So onye bata anyị ga-ebupụta kesi ya to our followers and lovers of Eziokwu TV all over the world. Ebe ọbụla ị na-esi na-esonyere anyị, in the name of the Most High God, the creator of the whole universe, I'm pleading now you pay attention to our guest. Then ihe gbasara etu ọnọdụ ya si wee dị, then marakwa na etu ị ga-esi wee support ya. Maka na I believe na in this life, what is important is how do you show love, genuine love to your fellow human being? Nyere onye nọ na mkpa aka. And I'm sure onye ọbụla na-pay attention na-ebu cause of joy to ihe mmadụ, ihe niile Chukwu kere, givers never lack. Daalụ. Nwada Lucia, ịgwa ndị mmadụ onye bụ. Abụ m onye akwụkwọ Eze-Ana mba nke dị n'Imo steeti. Ihe kpatara m jiri ebe a bụ ọkụma. Ihe bụ accident nwere since 2009. So after the accident, achọrọ ọgwụ ihe local orthopedic ga-handle akpọrọ m gaa native orthopedic. Ebe a ka a na-eme nwa for good 8 months. So after the 8 months, so after the same year 2010, I went another one. Came up with that place. But actually, for the in charge of my case. So from there, Eze-Ana was house. It had been on crutches since 2010. On 2011, I dropped on crutches, now manage myself. So, but then, when wear pens and swallow, I can't walk without any support again. So I require an operation, surgeon operation to undergo. I got surgeon operation in 2013. So after the surgeon operation 2013, after 4 months of the operation, the plates, HDU, go the leg, and by JP side. They now ask you to do another one. So after the second one, that 2013 to 2014, the leg they go with a pulse inside. It is always a side leg with pulse. On 2015, so we decided to remove the plates. After they remove the plate, treated the infection, the plate so the doctor seen all here and drafting to correct the leg. So along the line, I lost my dad. So since then, I have not been to operation again. I've been using crutches since 2015 until I met Ogbuefi. So since then, we have been working on how to do this operation. We have to correct this my leg. So we have been going from one hospital to another with no solution. Until recently we find a doctor who can do this operation and give us an assurance that we will grow the leg. But now there's no financial money to do the operation. Doctor, I think that I can
2 million naira. You should have 2 million naira before undergoing this growing of the leg. So he give me assurance that no dey mean here work at the hospital on Tuesday. So here card and I have my S2 here, the recent S2. For the this is my S2. So please, anụma ihe ọhaneze ndị mmadụ ndị ihe na-emepụta n'obi biko na enụ maka ọwụ na onye independent, and I believe God bless you. Thank you. Our viewers all over the world, one and one ada, one union only. More here relate to in any way. Only Eze-Ana Imo State. But as you all know, Ogbuefi and ugochitubelu or Eze-Ana State. So mana honor there with them so much because now somebody people intelligent na agba mbọ ofuma na agbasi mbọ ike mana dịka esi wee malụ ọnọdụ ijikọ ọchịchị a na-elimit ya ụzọ certain things ịma na adị oke ime na-agụ akwa dịka nna na-ekwugo oge ọbụla. So nwee na-ayọ ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị niile nwere obi chukwu ka ị na-anụ onu akpọchi n'obi, no matter how small ọ ya agba akaụntụ nọmba ya, no matter how small ị nwere ike itinyere ya ka ọha na-ewetara onwe ya. Yes, mmesịa kịta ọ ya akpọ akaụntụ nọmba ya, ọgba akaụntụ nọmba ya idetuo ya, emesịkwazi anyị ya etinyekwa ya na screen so dị ga na-afụ dị akaụntụ nọmba. O nwee ihe ọbụla ị nwere inye iji wee kwado ya ka o nwee ike kwụrụkwa n'okwu ya na-abụ ka ị na-agba mbọ ka onye ọzọ kwụrụ n'okwu ya na-abụ. Aka na show you na Chukwu okike pụrụ ime ihe niile na mmụọ niile ndị na-agagharị na-eme mma n'afọ a Chukwu, maka na ike niile bụ n'ike Chukwu ka ike niile si abịa. Ga-agbakwa mbọ fụ na na-ekwukwara okwu gị na-abụ and na n'ime nwụdị ọdachi dị etu a. Who knows tomorrow? Mgbe ọ na-aga university jee service na ihe okwu na ọrụ mana ifugoni ya ndị ji ụkwụ ha na-abịa nwetabara ọrụ ọ bụzi onye jikọrọ sisi na Nigeria. So anụmahịa ụlọ tụ ọbụla ọha na no amount is too small, no amount is too big. Ka anyị nwee ike fụ na anyị jikọrọ aka ọnụ wee fụ na okwu ya na mụnwa na onwe m n'aka mkpa mụnwa na onwe m ga-enyekwa sọpọtụ ole m nwere ike kịta. Yes, m weta kaachị. Yes, so ọ bụrụ na emesizi ya nwa ya akpọkwaziri ụlọ akaụntụ nọmba ụlọ ga-eji wee tinye ihe ọbụla onye nwere anyị fụ na n'ọdịmma. So ọrụ ọha na eze akaụntụ nọmba gị ha ga-eji wee nwee ike nweta gị. Kpọkwa phone nọmba gị. Account number 009 1138 274 009 1138 274. Manaka Lucia Shamaka, Access Bank. Phone number 070 61 39 5926. Okay. Ka 100,000. I na-enye gị from ugochitubelu foundation iji wee support ya medical expenses. Because anyị na-ayọsi ndị ọma na-ege ntị na anụgo akaụntụ nọmba ọ kpọrọ ya na phone nọmba ya. Ọ bụrụ na emesịa na program a anyị ga-eme edit ya editor ga-etinye the account number and the phone number ya na fiwa na program anyị na-ege ntị so that ị ga-afịa na YouTube and ya na Eziokwu TV. No amount is too small, as I said. Because ayo ka na ayo. What do you need to get in the money? I'm making you an Eze-Ana a bubble of the 7 year bond. You on the help. Another hatcher, another hat, I hope like a makeup. When you hope like a makeup, on over a chon that. Or put a number ton of we have with a goosey. Ihe ọbụla tinyere aka ga-abụ ihe na-aga n'ihu. Biko
ana m asị Chukwu gozie ọnụ ma ebe ọ na-azụ ahịa ma ebe ọ na-arụ ọrụ ma okporo ụzọ ọbụla ihe ọbụla si enweta ihe nke ọnụ na-eri Chukwu ga-agozi ọnụ ọpụpụ na mbata m Chukwu ga-agozi ọnụ ọ ga-akpuchiwe ọnụ n'aka ndị ọjọọ n'aka ndị iro ana m asị biko ọnụ nyere m aka. Thank you very much. Daalụ. Onye ọma na-ege ntị biko ka ị na-anụ olu biko gwazie ndị ya gazie